na Simon ekpa onye issue na ebe a Nnamdi le no techeme ya sị mba na Nnamdi abana mba so na onye amado onye no ya sị mba na agbala Nnamdi ọgwụ n'isi no mo dị ọ na-akụ ide akụ si achi enwe man na-aga anụ afọ gịnị ka a na-ekwo release Mandela na 27 years were nke ndị be ha pụta Maazị Nnamdi Kanu ndị nwụrụ anwụ na ọ ga-eji Biafra edo so ihe ọ na-eme ya ha na-agagharị akọntribute jem Maazị Nnamdi Kanu report mụ mgbe ọ na-aga court report ma ya pụrụ n'etiti enwe onye ga-ekpe nọ ebe m nọ ndị m nọ na-eme report n'ihu court na-ekwu ihe nshi nọ na-apụta enwe onye ga-ekwu dadị ọ na-ekwu ikpe m wepụtara vidio anaghị eme vidio George ga-ekwu ụzọ ma announce gị don video anọ m bịa vidio erelize m dadị ọ na-aba mbọ m release ya from court before ya pụtara court ọ gara viral ụjọ ga-ekwe ngo nna ha agwọ ọnụ tọtọtọtọ ụjọ ọgụ unu meli ya ụnụ nọ n'obodo oyibo agbakasị ọnụ a ma aga tọrọ nwanne Kanu nwa mara Kanu n'ụzọ m tọrọ ya kwuyi na asị ego m nọ de mwe mara n'ụzọ m tọrọ ya kwuyi na gbara shi ọba n'ụkwụ were eke la were jide nke ahụ mgbe bụ moto m dọbụ cross ya ịdọ moto ịdọ ka moto ahụ dọ I'm telling you onye ọbụla nwere conscience chọrọ ka Biafra bịa ma na-eziokwu ka m na-ekwu so ihe ha kpadebe were wo achawo nonsense a ha na-akọ ihe na ụdị eziokwu m na-ekwu na Maazị Nnamdi Kanu ji aka ya na-abụrịchi otu ohi ọ naanị enwe dị otu chere nnọọ ka eziokwu kwugodo onwe ya asị nnọọ gbakọwa ego Maazị Nnamdi Kanu na ụmụnne ebe na IPOB consider nke ha bụsara abụsa unu nwee the mind ema sọ ya nwe ya oh my goodness what's all this n'ebe na-ehu ndị Igbo ka eji agbapụ ofu onye kemgbe ndị mmadụ kwara ụmụnne ya ọla enwegoro mpa na anụ m n'ọrịa ka ha rịa ụlọ ndị amị gbagbe ụlọ ndị polisi ha rịa ọrịa nwụọ mma nke m nwa dị age of 54 so mmadụ ala asamụtụ mmene mmadụ nwụrụ maha na mpaha ka nka my ụmụ m nwa dị age of 54 okay ha nọchi n'obodo ebe na-egbuchicha ụmụ mmadụ a na-ekwu ndị emetụta ndị a na ha si ụmụaka nọchi na nga kịta a na-amabe otu echi a na-ekweta nye cha nne m so ụmụaka nọ na nga ka m na ndị amị gịrị wee m na ha dịrụ mbe ekiri ka m na ha mgbe by the time mgbe kọlọ ha out mgbe m na-etile ha mkpe ha nye ha nsogbu bịa na newspaper nwere na-ekwu okwu ụmụ anyị nọchi na nga achịkwasịrị otu onye ndị agha chịkwa dị whole attention a na-enye ya eweta ego enye ya ozu duru ya ya nọkwa n'ime ebe a na-adọsachi otu mmadụ niile nwe Maazị Nnamdi Kanu divine asụ Chineke ka edi garanti na oru echi Methuselah ama disappoint Maazị Nnamdi Kanu pụta echi Methuselah ama disappoint okwu ya maka anọ m na Methuselah Maazị Nnamdi Kanu ya suspend kwala ya nọcha suspension bata DOS has suspended her again. Maazị Nnamdi Kanu were a good leader, now with a selfish leader. The moment Methuselah be to him, ya sack ya. Oh, now only the interest of this struggle at no. In your trauma, you might be true now. Maazị Nnamdi Kanu, Jihan and scam. Mana in the process of his scam, what season mean the struggle wasn't the struggle now. That's the truth. On gonna walk not under mother court scam or build to zero and something. Just like the leader of the ANC, I'm from ANC in 1912. I'm from ANC in 1912. Ndị Shah form we and Ghana, but in 1917, we find one of the own issue because of insubordination. How we appear on your in 2024, I presume ANC, here now 2026, ANC, I'm prayer now 1912. So ANC is over 100 years. Can we build IPOB to be over 100 years? We can. Challenge them on now with the leader. We are questioning our Chico Tanua, so he destroy it. Now she prove he had Thomas Quasenjoku. Now she prove he can't get Quasenjoku, that condition award. We are not stupid. All on this own business. Neck, I'm not. I'm not come from Maazị Nnamdi Kanu through go potea. Hanging them one night at my hotel, I'm not running him there. To show you, now I'm very honest. I came out on my own. Lam Jacob flight to Abuja. I bought the motor to Abuja before. Lam lodge on women hotel. Even a China guy record as a Ejimane, Lam Major and Kuje prison report over the Nen and one Hawaii. Report all my Kema, Lam Garia. That day can answer how a UDA, a gentleman go, I go when my ATM Agla. Cannot that woman say, Gaga to them send a man with they go. Yes, I'm okay. Yeah, they go away. We go to say him when reported the photo no 15,000. Yes, I'm with account them. He actually 70,000. Say no. Ni here need to 20,000 highest. And they are going an account to money. Yeah, we got that 70,000. Yes, I got to project. Mechan high name. When some of them to buy pota. One day I have some madam. They going to throw 50,000. Oh yeah, I'm saying, but when they work when you're young,
ọnwụ na ha nwere nwata ije 50,000 or 70,000 na akaụntụ m ifu ndị ọ na-eji eji agba moto o ruo taa ha bupụta sọnọ nke enyere m mana ha socha m hụ na ndị awoshi ka ha ji IPOB nchecha nchi ya pụtara onwe m amadị m ndị DOS go and check ihe niile m na-ekwu n'okwu go and check all my content go to my platform check content m niile ị gaghị enwere nke nụrụ DOS n'ọnụ m until m ga-ahụ maazị Nnamdi Kanu go and check ndị a na-ekpe eme shee foto shee jem Chinasa Nworu in fact ọ ga-abụrụ m an honor self imekọ with Chinasa Nworu. Chinasa Nworu is an honorable man. Enyi agbala m touch onye a na-akpọ afa nwere ihe ọ na-eme anụna m olu mmiri okwu anụna m mgbe o chiri ala oyeji maka warning ilu olu mmiri okwu ya ihe dagaghị na-ekwu to the interest of IPOB. Anụna m nke voice ya ha ji chi blackmail ya mgbe okwu na-enwe onye otu ha David Umahi chọrọ ọfa 500,000 ya shoro na ebiri anwawa ego they rejected the money ọ ya wụ na IPOB na Nnamdi Kanu na-adọ today na ọkapụ ego mekpe nke ụmụnne Nnamdi Kanu adọriele IPOB na maazị Nnamdi Kanu ka nwere IPOB ọ na-asị na ọ ya nwawo dia leader wo Chike Doziem Chinasa Nworu na ndị otu ha ọ ya wụ IPOB ka na-eku ume mgbe m bido defend Rwanda agbaala m tọch ama m ụdị ego ebu ọkweso na-akpọ m ewu lọlọ ka enyere gị ego jide na ego unu lọlọ ka eweta nye ego unu enyere m akpọ m ngacha bata ndị mmadụ na-akpọ na-ekele weta ama m na ndị ahụ na-akpọ m ka enye m ego ndị otu ndị gọọmenti nọ die the moment i kwere na ha mara na onye a ga-azụta ya azụta akwaje for negotiation enyeghị m that room and that is why kamgbe m ji ekwu ihe m na-ekwe nwere elitere pụta tọọ m aka ihe ọ na-ele n'anya sọsọ ha ga-eshie imi Njideka taa ha shie imi metụtara echi ọ bụla ihe ha na-eme ha were foto m tiri Ike Chinasa eprefara m gị tinye foto m gị tinye Ike Chinasa na anyị tinye foto m gị tinye Ike Kalụ Ntakalụ ma ọ wee maka alụ ma ọwa alụ oyeji makọ picture m ahụ na-etinye with I am so proud of it maka na ọha wụ na IPOB ka na-ekwu ume I ga na brand IPOB is a process. When I go ndị DOF, all the too fearful for my liking. Only show too much of for my liking. I need to keep you near you no. Imagine Nnamdi Kanu it's an almost Simon Eka. Okay, where your time. Mgbe Simon Eka puchi kwa tọpụrụ ọnụ. Ọkwa mgbe ha kpọ m, ọ ndị ga ebuzo kpọ m ka m join ọdịa team. Ana m aji, eche m ụlọ bụ ndị IPOB asị m yes. Ụnụ kewara anyị ntotu anọ m na Simon Ekpa wụ onye isi ụlọ ebe a Nnamdi ele na otu esi eme ya asị m mba na ana m na Nnamdi aba na mba so na onye amado onye ụlọ ya asị m mba na agbala Nnamdi ọgwụ n'isi na ọmọdụ ihe ọ na-akụ eri akụ esi ya chi nkwe mmadụ na-aga anụ afọ m sị ya biko akpọkwala fonu m again amadị m onye ụwa amadị m IPOB amadị m ụnụ amadị m otu nụchi aga ala ihe m na-eme n'ala Igbo ihe m na-emere onwe m na ezinụlọ m and I appreciate the appreciation ndị mmadụ na-egosi maka na onye rụọ ihe dị mma ekele ya ọkwa I appreciate but I don't come here and insult my intelligence. Okay, so ọ bụrụ na ọ ndị DOS ka ihe niile a na ụmụnne na Simon Ekpa ka ihe niile na ndị autopilot ịma ha na-awe ara ịma ndị nke ha na-awe ara ego ọbara ha eriela ọgụ ọbara ya aba ha n'anya. If you look at the way they talk oge ego ha rire wee ego ọbara ọ ba na ha anya maka ha dị reason sị ka mmadụ ihe ọsọ in fact ị na-ekwu okwu ihe ha nọ na yawo ha nọ na team ha ihe ọsọ nkwuo ha gede gị ntị ha bidokwa onye iyi dia on eriele ha aja anyị Igbo ejidego fa ndị mmụọ ala Igbo ndị nna nna anyị ha ejidego ọfụ Igbo eyiri ya ejidego ha ịhụ ndị a na-akpọ ndị autopilot. In fact ịpụta ụgbọ na-asị ndị be anyị ndị ewono ha bịakwa gị ndị autopilot ọ ha wụzi ndị na-akwado maazị Nnamdi Kanu because o do onye m anya na members of IPOB ma ihe ha na-eme ọzi ha ndị edmen abịara ọrụ kama a ga na-eto ha eto a na-akpọghị ihe ha rifeze ka iwe how desperate and shameless bịa gwa ya ebe ọkụ ya jaa n'ime prison. Yes, ka anyị ga-ahụ eme anya ndị mmadụ na the love ndị Igbo nwe ha na-enyeta ya excuse ọwachi ọnọ nga ahụ ekwu ụka
gịnị ka a na-ekwo release Mandela na 27 years were nke ndị be ha pụta. Maazị Nnamdi Kanu ndị nwụrụ anwụ na ọ ga-eji Biafra edo. So ihe ọ na-eme ya ha na-agagharị iwe m owo ndị dị na-anwụ ihe na-agha ọ na-eme enyi ndị ya achịcha ha block other place. M ga-aga chọje ndị DOS ahụ nwa onye nọ nga awụ SDOS ahụ asachara achị ya wụsị nna ha nye m kọntaktị ha m ga-aga gba ha ajụjụ ọnụ ka anyị mara ihe mere na-eji chọ ha maka ọtọchị ka anyị na-agba chọọchị ahụ ụzọ ya eme na mmiri ncha aba anya ele ihe na-ejigharị Maazị Nnamdi Kanu ihe na-ejigharị ya gịnị ka a na-ejigharị Maazị Nnamdi Kanu eholo onye isi ahụbeghị m ọha na-eme megasị nwe onye otu ya pụtara ụgba sị ya mee elekshọn ya ajụ ka ọzọ ha adọbụrụ mba enwebeghị anybody ma ndị nke ọchịrị achị ya quietly left ya nwabụzi onye isi n'ojizi aka ya na-ekewasịzi otu ya ndị mmadụ na-erikwa echi ndị mmadụ na-atọrọ etọkwa nonsense. That is why mgbe otu a na-ebido m gee ntị otu Maazị Nnamdi Kanu si kwuo ndị Ikeja ebe 2014 bịa n'ọnọdụ nga m nọtụ m lọlọ na enyi m ntụ ha ama akwadokwa ihe o alaikwa Maazị Nnamdi ihe ọ na-eme dị mma ọ na-ekirịta awareness mana mkwute na otu ụlọ ahụ ugbu a ọhụ m ọ ga-eso bulie m ụgwọ ndị isi mmiri ya gara na tebụl na-eme argument ihe niile m ga-ekwedo ihe eme na ga-emerụ iwu level eji ekeche IPOB m ga-ekwe. First of all, ị ga-agwa maka ama m na ebe ọ na-eche ebido owu n'ego ị ga-agwa ya otu iji ama na-eji ego because ama m na ihe ga-echi n'ego emebi otu ọbụla na-take care of their finance forget it ebe a ka a ga-eche enwe problem. So otu ọbụla m nọ the first adị m eji ego mụnwa kemgbe m kwawa onye isi ndị Igbo nwe na assembly ifụrụ ma mgbe anyị na-erejista bede anyị na-enwebada akaụntụ 1 naira ha babara na akaụntụ m bifo adị m eji ya ndị otu anyị na-eji so that m nọ n'akụkụ m na-ekweri m na-agbakweri I don't go money. Enwe mgbe one of our school na Gbagada ha enwere oche chọọchị ebe a na-akụchi ha school akụtụdị ụlọ ụka dị chicha akpọje ha laa n'ụlọ ya ha enwere oche mpụta gba onye ego so weta ego oche enwe ndị na-ekweghị akwa ego ụgwọ because etide m akaụntụ m taa ntị gị akaụntụ dị chicha ha asị m lọla akaụntụ you will never ego ịgwa 1 naira will never enter my account the day ọbara na my account ebo m ochi any good leader agaghị ekwe control ego because a ga-ebo m ma nke iri ma nke ị na-eri. So otu ọbụla m nọ mhụ na onye nwe onye isi na-eme mgbe a na-eme ihe ego ya aba nye nyefe ọwụ na m abatala abata tige pen m dị a ị ga-eme ana m aga dị m chọọchị ya rụ eledesi na ha bido wụrụ ụzọ ahụ ime kampen ha mere Tinubu na 2014 m kile na chọọchị n'etiti chọọchị were mba so ha na chọọchị onye ọbụla na mgbe m bido baba mba ndị mmadụ ndị ọdọ ọchị wezi ọnụ maka ha lakịrị ihe emegịrị nna aka mba n'etiti chọọchị chọọchị na-akwanye ya ga-aga cheke mana nata chọọchị na Gbagada one of the biggest redeem church na-aba makata ha na-eji mgbe ọnwụ ma na-asị if you don't like it leave m si akwa ịhụ if I want to leave ego onyinye niile m nyewe na chọọchị aka mgbe 2004 unu ga-enye m ya donations niile m na otu bank unu ga-agbakọnye m ofu onye eto m say you no know that woman leave am no dey follow am talk leave am feel So you are an established troublemaker? Yes. You are an established troublemaker? I am not a troublemaker. I challenge evil. I challenge evil. Okay? I challenge corruption. I challenge nonsense wherever I am. You don't do nonsense. Just like you don't do nonsense wherever I am. And you are getting out. Get out of this place. You don't do nonsense. Go and ask. Lolo Nneka say no. Anywhere I am, I don't tolerate bullshit. Either I leave, or if I must be there, due process must be followed. Things must be done right, especially my swear to Gabania. Church, and they stopped it. I had to stop it. And I wrote, I didn't just stop it. I wrote to the church authority, and I told them, never you ever try to campaign in this church again. This is a church, a house of God, not a campaign ground. I went further to write. I can't take bullshit. Alright? And I get log too much for my sanity. No, not and don't carry some of you not here. Effort carry some of you here. So I don't need to be a full member. I am a follower. I am a believer in the struggle. And I have paid my dues. I contribute to them. Imagine Nnamdi Kanu report from Mona court report my pony kitty. And one of the report when you court. No, we have no after.
enwe onye ụjọ ga-ekwu dadị ọ na-ekwu ikwe m wepụtara vidio anaghị eme vidio jọji ga-ekwu ụzọ ma na nsị gị don vidio anọ m dị vidio eredizi m dadị ọ na-aba mbọ m redizi ya from court before ya pụta na court ọ gaala viral ụjọ ga-ekwere ngo nna ha agwa ọnụ tọtọtọtọtọ ụjọ ọgụ unu melia ụnụ nọ n'obodo oyibo agbakasị ọnụ ị lara ụlọ from 2021 to 2024 ịnọ na nga agbakasị ọnụ bịa ka anyị maa n'aka ihe m mere. So with my effort and with all my one person cannot rubbish it, and nobody will come and say IPOB is a scam. It is not. It's one of the biggest movements in the whole world. Before it's an empire now. Let me tell you, IPOB is an empire, and one man cannot rubbish it. All right? I can't show no deranged, brainwashed fanatics. You can't ask questions as a human being. Otu ino na ina ato egwu da aju gini ka eji ege eme onye drop wire on onye just sack ya. Okay, enough. I'm not a member, and that is why nobody simulator so IPOB no share eme when I want mgbe m nọtụrụ otu ihe ego share mem nke nya ama mmadụ no kwa dia Nneka ga ma no ya ashiko owo ama ga tro nwanne ka nwe mara ka no do m tro ya ko yi na asa ego m no de nwe mara no do m tro ya ko na branch obo no ko wure ke la wure jide nka ngo bu moto m double cross ya I do ki moto ahụ do. I'm telling you. So I took my stayed away. Mgbe m na-arụ nke m na-arụ agagara m ya onwe m. I was a lone ranger. N'ọcha nke m nke m nọkwara onwe m na-arụ ọrụ ha akpọrọ m. M bịa report wa chọọ ka ha use m made this nonsense propaganda. Onye mege propaganda ya tipia. Maybe by now we tipiala m na. Because m pụtakwo nonsense ahụ a na-ekwu ụmụaka IPOB iwe na-ewe tom vam ha na-adụ ndị a na. Bomb kwa Christmas ote ha shabụ ndị a. Ewepụtaghala Nnamdi Kanu from mgbe ọ na-ekwu otu ụmụaka queen. Ndị nke na-akpọ m ihe gbana eziokwu ka m na-ekwu so ọkwa ihe ka ha ga-akpọ enweghị ha ga-asị m mere. Ha ma na-eziokwu ka m na-ekwu onye ọbụla nwere conscience chọrọ ka Biafra bịa ma na-eziokwu ka m na-ekwu. So ihe ha kwadebe were wo achawo nonsense ha na-akọ. Any here now they joke me kuna mazi Nnamdi Kanu jaki na adorishi oto onye na enwe dị otu. Tire no ke ezoku kugodo onwe ya. Aso no maka we go mazi Nnamdi Kanu no munye ba na IPOB. Consider nke ha busara busa. Unu nwe the mind dem aso ya nwe ya. Oh my goodness. What's all this? Never need holding the Igbo ke eji agbabolo fonye. Ani eji bro no nwa yo ke choteme no nwa yo ke choteme. Na ihe na-eme IPOB. Ụmụ mmadụ ọkpọpụtachiri ha na ọrụ maka ọ ma na nga ahụ na ọwụ king sokọta ahụ pidgin ya kpọpụtachi na asa nwụrụ ha jide nwa mmadụ ibia nwere na-adọ nwa mmadụ sasa ya kpọpụtakwara ya mere onye isi ndị ESN na-elikizi sikit ndị ESN ewerezie na-adọ nwa ndị mmadụ sasa Chinasa agaghị alọta n'ụlọ gba mana Emmanuel Kanu mgbe ọbụla ọchọ ya alọta Kanu nta Kanu mgbe ọbụla ọchọ ya alọta ọcha ndị na-fight for Biafra na ọha na nke onye ọchọ ha ma point onye ọsọ ha ma point 100 men onye ọsọ ha ma point autopilot ana na-egbu ihe ebe a agba nkịtị kemgbe ndị mmadụ kwa ụmụnne ya ole nwụrụ mpa na me anọ m n'ọrịa ka ha rịa ụdọ ndị amị gbagbo ụdọ ndị polisi ahụ ọrịa nwụọ mma nke m nwa dị age of 54 so mmadụ ahala asamụtụ mmadụ nwụọ mma na mpa ha ka nka ma ụmụ m nwa dị age of 54 okay ha no se no brebe na egbuchichi ụmụ mmadụ a na-ekwu ndị emetọdụ ndị a na ha si fue ụmụaka nọchi na nga kịta na-amabe otu echi a na-ekweta nye sane m nne m so ụmụaka nọ na nga ka m na ndị amị gịrị wee m na ha adịbụ mbe egiri tami na ha mgbe by the time mgbe call ha out mgbe m na-epile ha mkpe ha nye ha nsogbu dee na newspaper nwere na-ekwu okwu ụmụ anyị nọchi na nga achịwụ kwasịrị otu onye ndị agha chịkwa dị whole attention a na-enye ya eweta ego enye ya ozu duru ya ya nọkwa n'ime ebe a na-adọsachi otu mmadụ niile nwe anya maazị Nnamdi Kanu divine asụ Chineke divine ahụ ihe niile o nwere na IPOB more than 1 million members o nwere no onye mere ite divine 100 men divine from 100 men divine na ha ebidola ya otu from 100 men divine na ha ekwekwele ụmụ autopilot wegadi a na-echezi foto a na-eche ndị ọla bịa ọnọ katara sị leader so mechizie IPOB a na-ekwu ya wụrụ ụka that is what lene no esi akparị maazị Nnamdi Kanu now
Choma Sheba to Yapota, na George, na go to my Nnamdi Kanu a scammer. All I hear what came here with scammer. IPOB is not a scam. I hold you are so dear in our hearts. Okay? All 100 ANC that when you know 120 something years now, I think we can. I get me one IPOB, yeah, not like that. All we need to do is to ignore them. If we need a leader, hearing this IPOB, I don't know. Only any of the hego. The IPOB, the Yamaz and Nnamdi Kanu go for upkeep. Nkanya Gezu. How many increase? If we need only a quick like IPOB, what you when they go there. Let me mind you. Nandi Fulani, and no line. Wopanandi IPOB, na ESN. I am the no let all. Net papa na yo, ona agbakula ESN. I need to help uno. Oba na ha do ha na ESN. Ha plan the Liberation Army. Ha so ha we ESN. Onye sa do ESN no ma Nnamdi Kanu. Biko ndị otopa ndị lende ndị DOS. Eli ihe ma Nnamdi Kanu mere ihe etu uno chọpụtara ọ na-ekpuchi. O jiri chi ikonye igbu IPOB. So, biko eji m ohere a na-eji Ikenga, amadị m ihe mere m abana m n'ọtụtụ otu eme m ihe m na-alaiked ihe ọdọ mere wụ m were nwayọọ pụọ hapụkwa ndị nọ n'otu ahụ ha nọdụ nwanne m na-aga na-eche okwu mana ihe ịhụrụ ya na-akpọ expose ihe na-ewute m ndị ese eme expose na ndị OPC ndị eme expose na ndị agboro Ikenga na eme expose na ele ihe na Liberation Army kwe no volunteer gini one of force nke asadi people ina na eme expose na ndị asokolo me ihe mere na ala Igbo Ikenga ina eme expose na ihe ndị amị mekwe na arụ na ala Igbo ina eme expose ka ihe o ji bụrụ na IPOB ka ị na-eme expose. So n'uche nke gị ị na-achọ anyị n'ididi ịzọ nwere onwe. Look, otu niile pụtara zọ nwere onwe pass through this stage is a stage. Let me tell you, if you ask me, IPOB have done fantastically well. Nigeria itself na-enwe its own challenge. Even the insecurity is overwhelming Nigeria. Unu na-eche otu IPOB na ESN na maneuver with their prescription, with challenges in the autopilot, in the Biafran Liberation Army, in the governor, still yet they were able to get Southeast. And then when just for one year in a phone, the kidnappers, I got up from one, and when you are making a leave. The police, and when you are making a leave. When are you Bonnie level no pico? On Emena, Sayama there, but on your planet, Yama there by Baga, and putting here in the first place. Or to know what IPOB, go there and fix it. Guardian, on name me request, on our job questions. A sound there, on a going here to build down to another level. ANC was such crisis in 1917. Leadership crisis. How black accident? How black accident? Okay? How we got the only shit? Why your so move forward today from 2017 to 2020 is over 100 years. Indeed, now by now IPOB raise only team of lawyers diplomatically no one in no a rehabilitation center. Rehabilitate ndị Igbo ka anyị gbakọ ọnụ ndị DOS na IPOB build her back ka ihe ta n'anya sipụrụ anwụnta. Let them take up projects to rehabilitate our youth. Na-aga na nga enwechara ụmụnne anyị ndị nọ na detoro na China, ndị nọ na detoro na Indonesia, everywhere. Dawa na ebe ahụ now dewe na akwụkwọ yọwanụ gwanụ ha ọnọdụ anyị na ụmụaka iji gbapụtasha. Meweno projects, meweno companies no lo, never the youth.
na akpọ some youth na go obodo oyibo na-ete na ha in certain things kwala lokwe ha ọ ihe ụnụ ga na-eme Igbo bụ Igbo ebe ọbụla ụnọ m ga-eme one video specifically ịyọ ka ndị Igbo gbakọọ DOS n'akụkụ IPOB Amanda Nnamdi Kanu agaghị emebikwa IPOB Nnamdi Kanu mebie IPOB mana mmadụ afọzi n'ala Igbo anyị nwa agba nkịtị maka Nnamdi Kanu gara nke ịga nke ahụ part of the freedom fighting. I know he knows it. Amara m ihe ọ na-agba chakachaka dị ya. Mandela nọ ya 27 years na-apụta freedom ha na-achapụta. Maazị Nnamdi Kanu jikwa freedom ha ya apụta o. It's not enough ikwu n'ọnụ. A na-ekwu a na-eme eme. Enwere mgbe m nọ nlekọta ihe nke na-ajụsị ọmụkwụ n'ugbu a na-asụ chọrọ ka ọ pụta. Onye na-apụtakwa na-eme without Biafra. Maka kepkep m na-anụ ugbu a na Peter Obi enwere abana na ballot. Tinubu can do anything. Even ha ma ndị Igbo anyị ọ like agaghị aga release Ojukwu from the dead. Mgbe Nnamdi pụta ya bịa gwa tọrọ Tinubu ka anyị nụ. Ka Ojukwu shi ihe ha ka Ojukwu shi Gabon lo ba MPN. That thing that is ime Ojukwu. That thing alone Nnamdi ha release Nnamdi ya n'ohulahu bịa sa ya tekwala Peter. Ọ ga-eji Biafra elo anyị ga-anọ ya na-ehi aja ya stop ya tụnye ọkụ ọmụ ya ka anyị nwee ike concentrate input for his release ka anyị nwee ike ya cool down time a ga-eji lee n'ihe m na-ekwu ya ekwesịrị m iji ihe na-eti mkpụsụ federal government release na Maazị Nnamdi Kanu amalite onwe ka ọ na-eme anọ m na federal government a file ala well ka m hapụ ya ka ọ dịrị onye ọ dịrị ka ọ dịrị onye ọ dịrị Maazị Nnamdi Kanu amadị na the only thing nwere ike iwepụta ya wụ na IPOB put enough pressure. You trying to create autopilot. If you create autopilot, ndị agaghị asọrịnda na IPOB ndị Igbo nyere ụnụ mandate. A ga-ahapụkwa na nga a na-agbawa war. Ọta na-agba war ọ nje nọ na nga. Enweta na-ekwu okwu mpụta ano kata nwa ele na mayor na America Ted Cruz nke na hele da ha nwoke mgbe ọ pụtara kwa ụka ndị autopilot master sha ndị 100 men master sha claim nwa ana m ka a na-eme demand interview ya sị anyway a na-eme onye nwa na ikwu ka ha bịa share photo with you. That doesn't mean na anaghị ala onye kwuru ka ha ngapụ. Maazị Nnamdi Kanu anaghị ala ka dị manụ kwuru ka alo ya ejima kwere leta fiam. Maazị Nnamdi Kanu ya ga-ewepụta gị ihe ga-ewepụta gị bụ ndị otu gị